Biafra, the young women and Bunkai get you with Toraga. Abam to be a teacher will laugh as he may come now, Jog. We men do not men to win in a bundle from the IPOB. The guy putting her in mind. Annie gave the guy a you do any is a person. Annika home, Demonani, Nandanium. He gave with them gossip preacher with the person issue Muganina. He got gozi alabo Biafra. He got gozi. He got gozi ndinke gini. Problem Biafra no low every got gozi. She make him to cook it out. I'm not going to get for going na gozi. I will not dog him my in the break. We're not dogging barrier. We're not dogging for no banana for the supper time. Mother didn't have in any Biafra banana. Only merely begin any Biafra. I get killing. I got Jagam. I get to the world bring a bit. Nani ke promi heli ne buchiko pika biama. Oyi esewi panala. Ne babu ebe gozi na gozi kambe bo. Anyị na-asị dịka isi be gozi ala nsọ Biafra ta ka isi be gozi ya. Ị ga-ebi na papa ya nọ mbata ya. Ọ ga-ahụ ụmụ ya ma hụ ụmụ ya. Ọ ga-adịrị ya na mma ma ọ papa ya na mbata ya. Ọ bụ onye ike ka ọ bụ. Otu aka David si wee wuru onye ike. Dịka isi be duo David o merie ndị iro Israel niile ka ị ga-esi wee duo merie ndị iro Biafra niile. Ọ ga-aga agha ọ ga-alọta. Ọ ga-adịrị ya na mma. Biafra ga-enwe aṅụrị pere n'ihi ya. Ogbu ọrụ mgbe niile ebighị. Ise.